ụmụalụ ụmụchukwu ka aka unu mere taa anyị abịala maka nkụzi ọzọ tata. Unu echetara ife anyị kụziri mbọsị gara aga? Unu ya agwa m ife ọ mụtara na nkụzi mbọsị gara aga? Kedu ife anyị kụziri? Ife eji aga ọfọ ọkwe ka ọ nụ ya aka ọ kwudo ọfụma. Ka ekwu ihe ọzọ anyị kwukwara, anyị kwu maka ịga ọfọ ya na ka ekwu ife ọzọ ka ịgazi ihe mkwụrụ eji aga ọfọ: nzu na ọjị, edo, mmiri. Kụkwanụ ya aka adanna ya. Ugo na ọla unu na-eso ekwari tata anụnwa anyị abịakwana ọzọ na nkụzi ọdịnala nke tata na ezi nwa na-edo na ezinụlọ ya. Nkụzi anyị ekụzi tata bụ o nwere ife akpọrọ ogu na ọfọ ya nwa bụ ndo na nwayọọ. Ọ ha na-akpọ ogu na ọfọ. Ngwa kwuo na ya: ogu na ọfọ, ogu na ọfọ, ogu, ogu na ọfọ, ogu, ọfọ, ogu, ọfọ. Na gịnị bụ ogu na ọfọ? Ogu na ọfọ bụ mmadụ ịkwụ n'eziokwu. Kwuo ya: mmadụ ịkwụ n'eziokwu, maka na eziokwu bụ ndụ. Ogu na ọfọ abịa n'ihe gbasara ọdịnala omenala Igbo, ọnya awụ isi sekpụ ntị n'ife niile anyị na-eme na mmekọ mmadụ na mmadụ ibe ya, na mmekọ mmadụ na mmụọ, na mmekọ mmụọ na mmụọ kwa. Ife na-achị n'ụbụ gịnị? Ogu na ọfọ. Ogu na ọfọ bụ na mmadụ ya ezi eziokwu wee na-eso mmadụ ibe ya, na mmadụ ya ejikwazi eziokwu wee na-eso mmụọ, na mmụọ jikwazi eziokwu wee na-eso mmụọ ibe ya. Ọnya bụ ogu na ọfọ. Ọ na-ahụcha n'ife dị na ya kwa unu gee ndụ nwa m mgba unu na-ege ntị n'ife anyị na-ekwu. Ya bụ mmadụ ịkwụ n'eziokwu. Eziokwu bụ otu ife si wee dị ka isi otu ahụ wee kwuo n'otu ọ dị. Otu ife dị kwuo n'otu ahụ ka ọ dị. Ọ bụla ịfụ na ife edo oji, isi na ọdụ ọcha, enere anya o nwere ike ọ bụrụ na ife iji wee sị na ife dị ojii dị ọcha bụ na ọ bụrụ na isi na ọdụ oji ataghị ahụfụ. Ọkụkọ hapụ ọkụkọ. O nwere ike ọ bụrụ na ife iji ekwu na ọdụ ihe dị ojii dị ọcha bụ maka na ikwuo na ọdụ oji ataghị ahụfụ. Mana ogu na ọfọ gwara anyị na ife ahụ dị oji gbaa ya na ọdụ oji, ma ya ataghị afụ ma ya ataghị afụ. Ụnụ anụ ihe m na-ekwu? Ịfụkwanụ nke dị ọcha kwuo na ọdụ ọcha, ma ya ataghị afụ maka ya ma ọ bụ na ya ataghị afụ maka ya. Maka na ejele enu ejele na emekọrụcha eziokwu onye ya enwe mmeri. Ejekọrụcha ogu na ọfọ ya enwe mmeri. Na onye ọbụla tarụghị afụfụ maka na ikwuru eziokwu, emechaa ọ ya afọ ife o mere onwe ya. Ị na-aghọta ihe m na-ekwu? Ya bụ na ọ na-adị mma onye anụnwa ụnụ bụ ụmụnne, ụnụ bụ ụmụnne, fụta nwanne udo ka onwe ụkwa. Ma ọ na ife ọjọọ ọbụla i mere nwanne bụkwazi onwe gị ka i merie, maka na gị na nwanne gị ugwu ofu. Ọnya mere ihe eji wee were eziokwu wee sonye bụ nwanne gị, na ihe agba ama asị gbagide nwanne gị. Ịmara ife ahụ ya mana ọ bụrụ na eme ya ọ ya adịghị mma, ihe eje mee nwanne m. Ọnya wụ ogu na ọfọ. Ịmara ife ahụ mana mmụọ mee gị na ọ ya adịghị mma,
ebu n'ụzọ mee mmụọ ọnya bụ ogu na ọfọ. Ekpe n'ikpe imegide nwanne gị. O nwere ka ọ bụrụ na dadi ya anọghị kịta, dadi ya wee jechaa bata, i wee sị dadi na nwanne gị na o mere ife dị anya, na o mebiri ife, mana ị ma na nwanne gị ahụ na ọ nwere ife o mebiri, na ọ bụrụ nya mebiri ya bụ ife ahụ a na-ekwu. Ịfụrụ ịgba na-ama asị gbagide nwanne gị maka ị chọrọ ka dadi bịa ya ụtarị, ọkwe, mana ọ dịlọ mma. Ọ dịlọ mma. Ọ bụrụ na dadi na mọmị pụrụ apụ kịta wee bata, o wee bụ na o nwere ife emebiri n'ụlọ, ọ na-akwa adị mma nwata imebi ife o, mana ọmụmaatụ ka m na-ama. O wee bụ na o nwere ife merụ n'ụlọ, oke na ọrụ dịrụ dịka onye ji ogu na ọfọ wele eme ife bụ dadi na mọmị jecha bata, ikwuo otu ife ahụ merụ si wee mee, na-etinyere etinye, na-ewepụ ewepụ. Ụnanụ ihe m na-ekwu, ọnya bụ ogu na ọfọ. N'ebe ọ nọ na-agụ akwụkwọ na skuulu ụnọ, gị na nwata akwụkwọ ibe gị na-eme ife, were eziokwu, ekwuna okwu asị ka ị wee megide onye ahụ. Ọnya bụ ogu na ọfọ. Ihe ọbụla gị na mmụọ na-emekwazi, aghọ na mmụọ aghụghọ, maka na mmụọ anyị aghụghọ aghụghọ. Enwekwara iwu ndị ọzọkwa a na-akpọ n'oyibo prịnsịpal, iwu okike ji wee ka ụwa. Degodo akwụkwọ a ka na-abịa na-ekwuo dewe na azụ ebe ya. O nwegasịrị iwu ndị ọzọ okike ji wee ka ụwa, mana ogu na ọfọ anụnwa nya ogodo isi sekọndị na iwu ndị ọzọ niile. Ọkwụna nghọta ihe mkpu gbasara ogu na ọfọ. Asị akpọrọ m ya gịnị? Ogu na gịnị? Ogu na gịnị? Ogu na gịnị? Jide ogu, jide ọfọ. Ife a na-akọwa abụ jide eziokwu, maka na eziokwu bụ ndụ. Maka na eziokwu bụ ndụ. Ịghọta ihe m na-ekwu? Na onye ọbụla kwụ n'eziokwu na o ya enwe ndụ ogologo. Anyị ekwuchago nke ahụ, ka anyị kwuzie maka kwuo maka afịa na anọ dị n'Igbo. Igbo nwere afịa na anọ, ụbọchị na anọ. O nwere nke ịma? Kele afịa ịma? Kele ụbọchị ịma? Oke, abịa n'Igbo, abịa n'Igbo, enwere afịa na anọ, afịa ịnọ ụfọ, nwa bụ ndo, na ihe na-akwụ. Ugo na anya ebe ahụ. Asaịdị aka a na-afụ anya. Ya bụ na Igbo nwere afịa na anọ. Igbo nwere eke na gịnị? Ekwuona m eke ụmụ ha ọzọ nụma. Igbo nwere eke, nwee orie, nwee afọ, nwee nkwọ. Asị m gịnị? Eke, orie, afọ, nkwọ. Ngwakwuo na ya. Eke, orie, afọ, nkwọ. Kwuo na ya ọzọ. Eke, orie, afọ, nkwọ. Ugo ngwakwuo ya. Eke, nwa bụ ndụ, ngwakwuo eke, orie, afọ, nkwọ. O kwutere ya ọfụma. Mmenye o biskit ma emechaa. Mmenye o biskit. Jee weta m ofu biskit, anye ofu biskit na ọ zatara ya. Ọ gosi na uche ya bụ n'ife a na-ekwu. Gbajidewodi ya. Ya bụ Igbo nwere eke, nwe orie, nwe afọ, nwe nkwọ. Ụbọchị tata anụma bụ orie. Tata bụ orie. Echi bụ gịnị? Afọ.
nwanne echi bụrụ gịnị Nkwọ. nkwọ nwanne echi bụrụ gịnị Eke. eke Adanna ya zatara ya ọfụma mmekwa biskit so tata anụnwa bụ orie tata bụ orie ụnyaahụ gara aga wee eke ka anyị ji ada eje ndụ eke ka anyị ji ada eje okwu ogbube anyị ụnyaahụ wee eke nkwọ ka anyị ji ada emesara ka ọkwa ya bụ na ụbọchị chi ọbụla fonu n'ala Igbo nwere afa ụbọchị ọbụla foro efo n'ala Igbo nwere afa ọwụ eke ọbụla orie ọwụ orie ọwụla afọ ọwụghị afọ ọwụrụ nkwọ ọ naghị akarị ya ị na-anụ aka ọ na-adị and ọ bụrụ na chifo anyị asị na chi efona chi eke efona chi orie efona gee ntị apịa ife ọ pụtara na chi ọbụla foro efo ya ụbọchị ọbụla nwere chi nke ya ụbọchị ọbụla nwere chi nke ya na tata anụnwa afa chi nwe tata bụ gịnị orie afa chi nwe tata bụ orie agwara m ọnụ mgbasị gara aga na onye ọbụla nwere chi ngụwa nwere chi nke gị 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 mụwa nwere chi nke m otu akwa ka ọ dị ụbọchị ọbụla nwere chi nke ya chi ụnyaahụ gara aga abụrọ chi tata abụrọ chi echi na-abịa abịa ụbọchị ọbụla nwere chi nke ya ya bụ na onye ọbụla amụrụ n'ụwa amụrụ ya na eke amụrụ ya n'orie amụrụ ya n'afọ amụrụ ya n'afọ amụrụ ya na nkwọ ịma mgbasị amụrụ ịma mgbasị amụrụ gị ịma mgbasị amụrụ gị ịmahọ ụmụ ejima ọ dị ya amazi mana onye ọbụla n'ebe a gbachara mgbasị amụrụ ya mgbasị amụrụ m gị nwa bụ Adanna ya bụ mgbasị eke ka amụrụ na-eche ọnụ jụkwa ma ọmị ọ ya abụ ọnụ mgbasị amụrụ ọnụ maka na ọmụnwa bụ nna ọnụ ama m mgbasị amụrụ ọnụ so amụrụ ọnụ na-abụ eke dan ụmụ ejima mgbasị orie ka amụrụ fa mgbasị orie ka amụrụ fa so onye ọbụla nwere afịa mgbasị amụrụ ya mụọ na onwe ya mụkwa mgbasị orie ka amụrụ m and onye ọbụla amụrụ mgbasị eke ọ bụrụ nwoke ife a na-agba ya bụ okeke asị m gịnị mgbakwuo ya ọzọ okeke ọ bụrụ nwaanyị ife afọ ya bụ gịnị mgbeke kwuo ya mgbeke ma ọ bụ nwaanyị eke otu agwa ka ọ dụ mgbọsị orie nwoke amụrụ mgbọsị orie ife akpọrọ ya bụ okorie ọ bụrụ nwaanyị akpọ ya mgbeorie ma ọ bụ nwaanyị orie ya bụ ụmụ ejima na-aba akịta anụ a bụ mgbeorie ma ọ bụ akpọ ọfa nwaanyị orie afa chi mgbọsị amụrụ fa ụnụ nwa akịta anụ a bụ mgbeke ma ọ bụ nwaanyị eke ọwa afa chi mgbọsị amụrụ ọnụ afa chi mgbọsị ahụ amụrụ gị bụ afọ izizi gị ọwa afa chi gị balụ gị asịrị m gịnị afa chi mgbọsị ahụ amụrụ gị bụ afa chi gị gụrụ gị tupu ụmụamị na ada dị wee gụzie gị afọ ọzọ ịghọtago ihe m kwuru mụnwa kịta anụ afa chi m gụrụ m bụ gịnị okorie ọkwa ya kwuru udoro anya hit ọ na-eme gị ogbo ofu a na-eme gị na-eyipụrụ akwa mgbadewe ya n'oche dewe ya ka ị na-ege ntị ya bụ asị m na ụbọchị ole ka e nwere n'afọ Igbo ụbọchị anọ bụrụ ụbọchị 4 ụbọchị anọ gbakwuo ya mgbakpọ afa eke orie afọ nkwọ kwụọ na Adanna ya aka
ha ihe m kwuru gbasara ụbọchị niile abụ na ụbọchị ọbụla nwere chi nke ya. Ụbọchị ọbụla nwere chi nke ya. Chi tata anụ abụ orie. Chi tata anụ abụ orie. Ada ọ na-adị mma ụbọchị ọbụla chi fọrọ ka mmadụ na chi ya kpaa nkata. Ịfụrụ na anyị agụgụ ọfọ tupu anyị ebido anyị amalite nkụzi a. Ụtụtụ ọbụla dadi na-anọ ebe anụ a gọọ ọfọ n'isi ya, n'isi ụnụ niile bụ ụmụ ya, n'isi ezinụlọ m, nakwa n'isi mmadụ niile, nakwa n'isi ndị anyị na-alụlụ ọrụ, maka na dadi ya bụ dibịa. Dadi ya dibịa, dadi mere ndị ọ na-arụgasịrị ọrụ. So anyị na-agọrọ mmadụ niile ọfọ, anyị na-agọrọ anụ Igbo ọfọ, anyị na-agọrọ ụwa anyị nọ na ya ọfọ, maka na ụwa anyị nọ na ya bụ ụwa anyị. Onwe ife mere ụwa nkịta ọ ya emetụ onye ọbụla, onwe ife mere anụ Igbo ọ ya emetụ onye ọbụla. Ọnya ka o ji adị mkpa na onye ọbụla kwesịrị ịdị na-agọ ọfọ ka anụ Igbo dị mma, ka ụwa anyị nọ na dị mma. Maka na ọ bụrụ na anụ Igbo adịghị mma, ngwa anọ na anụ Igbo ahụ anyị adịghị mma. Ọ bụrụ na ụwa anyị nọ na ya adịghị mma, ngwa anọ n'ụwa ahụ anyị adịghị mma. Ya bụ chi fọrọ mbọsị ọbụla kwesịrị ka mmadụ gọọ ọfọ. Otu Igbo si ekpe ekpere ebe ịgọ ọfọ, anyị na-akpọ ya ịgọ ọfọ. Anyị kwuru maka ịgọ ọfọ mbọsị gara aga. Ebe a ka anyị ejedowe na nkụzi anyị nke tata. Ole nwere ajụjụ? Ole nwere ajụjụ? Onwe ha nsogbu ajụjụ, mana unu echefuna mbọsị ọzọkwa anyị enwekwa nkụzi. Unu echetakwala m ife anyị kụziri tata. Maka ka ndị na-enweta bụ biskit. Mba, ada m na-eme ya. Banazie na nke ahụ bụ na enye m ọnụ ịghọ. Ezie m ọnụ nke ababazie m n'ụlọ. Ama abịa